Let's go. I am poor. I am Gaba no me. Yeah, what do you have to para record?
I come a calango, where I'm not a regular mao, a calango. Life. So that's in there when because now you did that. I'm very sure. Isiango
People guys know we matia ba fa yo. Ya matia ba fa ke ma. Aha nwa bụ ori a blessing. Ora. Onye dị ebe a. Nan chop dai top danu no na ba na isi pute ndi ba yana promotion nai. Nne mo bụ maka nwanne anyị nwoke. Rụkwa ọgụ anyị nwoke. Chineke kpọrọ n'otu o si masị ya. Ọ n'ihi ọnọdụ a ka eji wee n'ọnụ si ka emekọnata ihe ndị mmadụ ga-eji were erigbo mgbe ha ga-abịa n'ọnọdụ akwamozu a so n'ọnya nwere ihe anyị n'ime ya. Daruma, anyị ekene gị ma. Kedu ọtụtụ nri nwere isi na mmemme a ma ndị unu si gasịgbo? Kịta ihe m nọ n'elu ya bụ ofe egusi ka m nọ na-eme akwadochego m anọzi ka m sipụta ya. Anyị esigo rice, anyị na-esi pepe soup, eji ewu chọọ imekwa ya kịta. Anyị esigo ọtụtụ ihe dị na-agakwa n'iru. Nke a bụ ofe ede, onugbu, ya mere ihe ndị a niile dị ya na-agbakọta. Esego nri ya ga-eji wee onu ya. Ihe ndị a niile ọ naanị ka e wee mee gịnị hụ na ndị mmadụ bịara ebe a enweghị onye bụ ọnụ wee na maka nwanne anyị nwoke bụ Godwin ọ nabara dịka ọ bụ ọchịchọ Chineke. Ọ nwụkwa ọnwụchi ha anya Chineke mere ya ama ọ hapụrụ mkpụrụ n'ụwa. So onye nwa ka anyị nọ n'elu ya n'oge dị ya na-agbanịga ya. So ezinụlọ ya kwadoro akwado onye kwanyere ugwu ikpeazụ dịka o si kwesị. Akwadoro akwado. Kedu ogwu ị na-anya? Mmadụ gara kpokọchie ihe niile a goro ma azụ, okoro, ma anụ, ma ihe niile. Ọ dịghị ofere kachasị n'oge dị ka oge a. Mana ha mere ihe ndị a niile ka e wee kwanyere. Okwu mgbamume ị na-enye, okwu nkasi obi dịka nna ha rapụ. Nkasi obi anyị na-arapụrụ hapụ dịka Chineke onye ọbụla ga-ala, mana ihe dị mkpa bụ na onye na-ala ya laa n'ime Chineke, n'ime onye nwe anyị. Dịka ha na nna ha nabara ka ha legharị anyị ụzọ ahụ o si eme nke ọma, ka ha ghara ịhapụ ụzọ ahụ ọ na-eme nke ọma, ka ha n'ihe niile nchịkọta ihe niile ha esosie Jizọs ike mebe uche Chineke na ndụ a, ka mgbe a ga-akpọkwa ha dịka a kpọrọ nna ha, maka onye ọbụla ga-alarịrị ha esokwere na ndị ga-ejiri ọṅụ wee lakwuru onye kere anyị, maka anyị niile ga-ala dịka nwa papa ha labara ugbu a. Ekene gị. Daalụ. Isi na afa gị bụ Blessing, Oriakụ Blessing. onye osiri ọra nwe nke na-etu ga-etu. Onweghị mọmị ọra ka eji mara. Mọmị ọra. Mọmị General. Mọmị General ekene gị o. Mmadụ si n'ike agaziere unu. Thank you very much. Agaziere unu. Thank you.
Hello. Good morning, ma. Because I'm not even kind of man. I Baba Chanja. Baba Chana Tata. Kakana Ponche. Hello. All this say in Daniel Macapomozu 9. They just has any 9 of. I met Ottoman. I met Ottoman 0 days. I met Ottoman to Daniel with an hour, but not saying Hanata. I don't know about the daughter, but your man or Bebel. I don't know. So, talk is when I has here. Okay. Alma. Is it again? They don't catch you in the years in Ona. No, okay. I would lie and airport to come in. Amen. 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 Alma. Have I one? Okay. I don't know. Mommy, what is in again? No, you're moody. I don't do Jody now. Oh, where? Okay, we now one. Okay. Hello. Have I got one? Have I got one? Doesn't that true? Get a guy not born on the cake is a matter to do or up. I don't know. I see going to cut over on where I don't know. Okay. Oh, yes. What is it, girl? Chineke nna dị nsọ anyị na-enye gị ekele n'ihi mma gị anyị si n'ụra fere n'ọnwụ mgbe chi bọrọ ime ka anyị bilitekwa n'ike ọfụ na ume ọfụ na ndụ ọfụ anyị wee nwee ike ịbịa n'ebe a ịkwanyelụ oru gị late pa Godwin Nwoke ugbo ikpeazụ anyị ayọ ụmụnna anyị ndị ka nọ n'ụzọ ije isonyere anyị ka ime ka njem ha dị ngwa isonyere anyị n'ime ọgbakọ a ka anyị niile wee bunie gị elu n'ebe a ka iwedoro onwe anyị nye gị anyị ayọ ka ịbịa chịa isi mmụọ nsọ Chineke gị niile anyị nwere ime n'ebe a ịgụpụta okwu gị usoro ekpere okwu nsọ gị ka anyị ga-anụ abụ otuto nke anyị ga-abụkwu gị ka ha niile bụrụ nke a ga-anara nke ọma n'iru oche eze amara nke eluigwe ma weta nkasi obi zuru oke nye ezinụlọ a wezụga ọnwa ka isi ọnwa oge na-erughị eru nyere anyị niile aka ịgba ọsọ ndụ anyị n'ịkwesị ntụkwasị obi ka ọ ga-abụ mgbe oge anyị zuru ịnapụrụ gị anyị wee napụta gị n'udo wee soro ndị nsọ wee baa na nzukọ nsọ ebe a na-efe gị ebi ebi n'igwe bụ n'etiti ndị meririgodo n'agha nke ajọ ụwa anyị na-araghị ihe niile anyị nwere ime n'ebe a n'aka nchedo amara gị na-ayọ ka ịchịa isi mere onwe gị abalị otu kwesịrị gị dịka ezi Chineke bụ anyị na-ebikwa ụmụ n'ezinụlọ n'ime ọbara nsọ Jizọs anyị na-ebikwa ndụ anyị niile n'ime ọbara nsọ Jizọs ka a rabụ ndị nọ ebe a na ndị ka ga-esonyere anyị na-ekwute mmadụ n'ime ọbara nsọ Jizọs kpughee ebube gị kpughee ike gị gosi na ọ bụ n'abalị ka anyị nọ onye nwe anyị gbara onwe gị ama mere onwe gị afa ma rie otu kwesịrị gị
kesa ngozi gị n'ụba isi nzukọ gị zukọrọ n'ebe a na dịka na-abịa n'ije ihe niile naanị ka a ga-enye otuto na nsọpụrụ onye naanị gị na chi eze ebi ebi n'igwe site n'ezi afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Anyị nọdụ ala. Onye nwe anyị nọnyere unu site n'okwu n'ime Jizọs Kraịst. Anyị zukọrọ n'ebe a ịkwanyelụ pa Godwin Nwoke ugwu ikpeazụ n'ime ofufe nsọ nke a. Ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ nọnyere anyị niile n'ime ofufe ndụ nke a. Ka ọ ga-abụ site n'ike nke mmụọ nsọ ka anyị bụrụ ndị agbara ume ma kasịpụ obi site na Jizọs Kraịst onye nwe anyị. Bụ Chineke onye m onwe ga-ahụrụ onwe m, anya m abụọ ga-ahụkwa ya. Ọ bụghị bụ onye ala ọzọ, ọnwụ ma ọ bụ ndụ ma ọ bụ ndị mmụọ ozi ma ọ bụ ihe dị ugbu a ma ọ bụ ihe gaje dị ma ọ bụ ihe ọ bụla ọzọ ekere eke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na mụ. N'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị. Ana m aga idoziri unu ebe agajana ebe ọzọ ịnarakwa unu nye onwe m ka unu onwere wee nọkwa ebe mụ onwe m nọ. Abụ iji ekpere Chineke nọmba 45. Abụ 45, page 2, a service program. Jizọs dị ndụ gị ọnwụ ịpụghị ime ka anyị tụọ egwu. Jizọs dị ndụ gị ili ịpụghị ime ka anyị bụrụ oru. Hallelujah. Page 2, Abụ 45. Jizọs dị ndụ gị ọnwụ. Jizọs dị ndụ gị ọnwụ ịpụghị ime ka Jesus dị ndụ gị ili ịpụghị ime ka anyị bụrụ oru. Hallelujah. Jesus dị ndụ ruo ugbu a. Ọnwụ bụ ọnụ ụzọ nke ndụ ga-ewepụ egwu anyị. Anyị ga-agabiga ụzọ ya. Jesus dị ndụ anyị mara, ọ dịghị ihe ga-ekewa ndụ ọnwụ na ekwensu. Ha apụghị ịnapụ n'aka ya. Ị sịrị na ọnwụ onye ezi omume ebighị dị oke ọnụ ahịa n'anya gị, dịka ọ rapụrụ ụwa ahụhụ nke a nyere anyị aka bụ ndị dị ndụ iji si ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebighị ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ ọma dịrị ofufe ndụ a. Abụ ọma nọmba 39, service program page 41. Abụ ọma 39, service program page 41. Anyị ga-eguzo ọtọ. We read the psalm standing in the standing position. Now stand with us.
abụọma 39 ngwa nke mbụ na ngwa nke so wee na ọgwụ asịrị m ka nlezi ụzọ niile anya ka m ghara iwere ire mmehie ka ndebere ọnụ m ihe ikechi ọnụ bụ onye na-emebi iwu nọ n'iru m. Obi m dị ọkụ n'ime m mgbe m na-atụgharị uche ọkụ rebere mgbe were ire m kwuo okwu. Mee ka mara ọgwụgwụ m n'ọtụtụ ụbọchị niile ihe ọ bụ ka mara ka m si bụrụ ihe na-akwụsị akwụsị. Lee imegbu ụbọchị niile dị ka ntụ obu aka mgbe ndụ m dịkwa ka ihe na-abụghị ihe n'iru gị. N'ezie naanị otu nkuume ka mmadụ ọbụla bụ n'iguzosi ike ya. N'ezie ọ bụ n'onyinyo ka mmadụ na-ejegharị. N'ezie n'otu nkuume ka ha na-agbaghara. Ọ na-agbakọba akụ ma ọ maghị onye ga-achịkọta ha. Ma ugbu a onye nwe anyị m lewuru anya gịnị? Nchere m n'ebe ị nọ ka ọ dị. Napụta m n'aka njehie m niile. Emela ka m bụrụ ihe ịta ụta nke onye nzuzu. Aghọrọ m onye ogbi, adịghị m asaghe ọnụ m n'ihi na gị onwe gị mere ya. Si n'ahụ m wezụga ihe otiti gị. Emewo ka m onwe m sịa site n'ịlụ ọgụ nke aka gị. Iji ịba mba niile dọọ mmadụ aka na ntị n'ihi ajọ omume. I wee mee ịma mma ya na-achọsi ike ka ọ gbazee dị ka nla. N'ezie naanị otu nkuume ka mmadụ ọbụla bụ. Were ekpere m Jehova, nyekwa ntị ntiku m, agbala nkịtị n'anya mmiri, n'ihi na ọ bịara mgbe m bụ n'ebe ị nọ. Abụ m onye nọ dị ka nna m ha niile. Mmadụ niile ka anyị sị, lepụ m anya ka m wee gbasaa iru m tutu m ala ghara ịnọkwa ọzọ n'ụwa a. Isi nke anọ malite ego na okwu nke iri na atọ. The lesson for this occasional service is taken from St. Paul's letter to the Thessalonians, chapter 4, from verse 13. Ndị Thessalonica nke mbụ isi nke anọ isi nke iri na atọ. Ma anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị na-ada n'ụra ọnwụ ụmụnna anyị ka o wee ghara iwute unu ọbụna dịka ọ na-ewute ndị fọdụrụ ndị na-enweghị olileanya. N'ihi na a sị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie, otu a ndị e mere ka ha daa n'ụra ọnwụ site n'aka Jizọs, ọ bụkwa ndị a ka Chineke ga-ekuru ka ha so ya bịa. N'ihi na nke a ka anyị na-agwa unu n'okwu na onye nwe anyị na anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụrụ ọbịbịa nke onye nwe anyị, na ya agaghị ekwuru ndị dara n'ụra ọnwụ ụzọ ma ọlị. N'ihi na onye nwe anyị onwe ya ga-ewere oke ikpo oku, were olu isi mmụọ ozi, werekwa opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebute ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọrọ ibu ojii izute onye nwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na onye nwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, were na okwu ndị a na-akasịrịta ibe unu obi. Nke a bụ okwu onye nwe anyị. Abụ maka ekpere, abụ 249, page 60 na service program, page 60 na service program. Abụ maka ekpere, abụ 249. Jizọs bụ ezi enyi anyị, na-ebu njọ na ahụhụ anyị. Ịgwa Chineke ihe dum na ekpere bụ oke uru. Anyị na-etufu udo nke ukwuu, na-ebu ihe mbụ n'efu
n'ihi na ya gwaghị Chineke ihe niile n'ekpere. Abụ 249. Jesus bụ ezi enyi anyị, ụjọ na-ahụhụ anyị, ịgba Chineke ihe n'ekpere bụ ọgụrụ anyị na-etufu n'oge gị na nna na mmụọ nsọ ruo mgbe niile ụwa ebighị ebi. Kwee ka ndị na-eru uju n'oge a tụmadị Chike na ụmụnne ya na ụmụaka Godwin, nwunye ya, ụmụ ya, ụmụnne ya, ndị ezinụlọ ha niile, ikwu na ibe na ndị enyi na Umuome na nzukọ Kraịst na Holy Trinity, anyị na-enwe ezi ntụkwasị obi ị na-elekọta anya nke ọma dị ka nna. Anyị site n'ibutere gị mba anyị nwee nkasi obi nke ịhụnanya gị. Nna anyị nke bi n'eluigwe, ọkpara gị Jizọs Kraịst enyewo anyị ezi okwukwe na olileanya kwesịrị ntụkwasị obi. Nyere anyị aka ka anyị were ezi okwukwe na ezi ntụkwasị obi anyị nwere na gị wee nagide ihe iru uju nke a. Nyekwara anyị aka, anyị na-arịọ gị ka anyị na-ebi ndụ anyị n'ụwa nke a dịka ndị kwenyere nwee ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na-abilite n'ọnwụ nke arụ na ndụ ebighị ebi. Kwee ka okwukwe na olileanya anyị kpọnwanye dịka mgbọrọgwụ n'ime anyị ogologo ndụ anyị niile site n'ịhụnanya ka ọbara gị Jizọs Kraịst onye nwe anyị na onye nzọpụta anyị. Onye nwe anyị kwere ebere gị leta ndị ije niile, tụmadị ndị a niile ndị siri ebe dị anya na ebe dị nso wee bịa isoro ezinụlọ ndị be nwoke na Umuome Inyi. Ikele Chineke ekele maka ndụ Godwin mgbe ha ga-alaghachi. Biko nye ha amara ka ha wee laruo n'udo, gọzie, duzie, lụkwara ha ọgụ, chedo ha n'ihe egwu na ihe ize ndụ nke okporo ụzọ, nye ha ọganihu n'ụzọ ha niile, ka site n'ịhụta ebere gị na izo gị n'ihi ịdị mma gị n'ebe a dee wee kpalite n'ime ha ọchịchọ ịba n'ọṅụ zuru oke na ihe nketa ha na ndị nsọ nwekọrọ n'ụlọ gị dị n'eluigwe site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nye anyị amara ka anyị site na ndụ anyị na n'ọnwụ nwanne anyị nwoke Godwin mata na anyị bụ ihe na-akwụsị akwụsị. Kwee ka anyị were nsọpụrụ na okwukwe na-efe gị ofufe ụbọchị niile nke ndụ anyị site na Jizọs Kraịst
bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ka anyị niile rịọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na nghọta nke Mmụọ Nsọ nyere anyị niile ugbu a ruo mgbe niile ebighị ebi. Amen. Anyị ga-ejikọrọ onwe anyị n'okwu nsọ Chineke mgbe anyị na-abụ abụ iji ekpere Chineke nọmba 239, Service Program page 59, akwụkwọ iji n'aka eji efe ofe nru a page 59, abụ 239. Ejikwa na akwụkwọ iji n'aka wee na-eme nkucha, eji na-emere akụpe biko ọ bụ akwụkwọ dị nsọ naanị maka ofe nru nsọ nke Chineke. Banyere ya ugwu, kpachapụrụ ya anya. Page 59 na Service Program, abụ 239. Na-agafe dịka kpakpando ụtụtụ nke afụrụ mgbe anyanwụ wara. Otu a ka anyị ga-esi n'ọlụ ụwa nke ala, naanị n'ọlụ anyị ka a ga-eji cheta anyị. Page 59. Na-agafe dịka kpakpando ụtụtụ. Na-agafe dịka kpakpando ụtụtụ, ihe ha fụrụ anyanwụ wara. Otu aka ị ga-esi n'ọlụ ụwa nke ala, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta. Naanị n'ọlụ anyị, naanị n'ọlụ anyị, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta. Otu aka ị ga-esi n'ọlụ ụwa nke ala, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta. A ga-achọ anyị ma ndị ọzọ ga-anọchi anyị, na-awara mkpụrụ n'obi anyị kụrụ. Ma ndị na-akụ mkpụrụ ga-agwụ n'ọlụ, ihe ncheta ha ga-abụ ọlụ ha. Naanị n'ọlụ anyị, naanị n'ọlụ anyị, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta. Otu aka ị ga-esi n'ọlụ ụwa nke ala, naanị n'ọlụ anyị ka ga-eji cheta. Onye nwe anyị Chineke dị ndụ mgbe niile, anyị arịọ gị, gị onye maara izi ihe, gị onye maara ikwu okwu, gị onye maara ike ihe, gị onye maara inye ndụmọdụ, gị onye maara ime ka obi ghọta ihe. Nyere anyị aka ugbu a, n'ihi na anyị nọ n'ọnọdụ anyị chọrọ okwu gị. Bịa kwee ka okwu gị gaa n'obi anyị, okwu obi anyị, ma nye anyị nghọta zuru oke site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ n'oche anyị. Anyị ji ohere a na-ekelekwa Chineke ọzọ, bụ onye na anyị ohere ka anyị wee bụrụ ndị na-ekwu maka akwa ndị na-akwa nwanne anyị Godwin n'ụbọchị tata. Ọ bụ nnukwute ohere ka Chukwu nyere anyị ka anyị wee soro. Maka gịnị? Amaghị onye ọ ga-abụ ma emesịa, n'ihi na ọ bụ oke onye ọbụla ketara ka ọ bụ. Eguzokwara n'ebe anyị kele n'ebe ọ pụrụ iche bụ my father in the Lord, bụ Awachikike, onye nyere m ohere ka m guzokwa ọzọ n'ihu anyị na mgbe awa. Ya bụ nnukwute ọnọ
a privilege, not right. Because in Kanye, amaghị ọ gbagwojuru m anya mana ọ bụrụ na ihe m na-eche nọ ihe anyị na-eme ebe a ofu mgbasa akwa anyị na-eme ebe a ka a na-eme ebe a na-echi egwu ndị ọdịnaka the organizers akwụrịla chọọchị ugwu bụrụ Chineke ugwu enwe one house because ebe ọ na Chineke batara otu a ọka Chineke bata ibe ọkwa ndụ Chineke bata ekwesịrị ka enwe one house onye ọbụla eberedu wee ruo na mgbe ihe ndị a gasịrị Chineke mechaa nke ya nke dịkwazị ọ na-eme dịka ọ bụrụ na ofu akwamozu a agbanyụrụ anyị egwu a na-akụ n'ebe nke ọzọ apịl ka anyị mere ihe a soro gaa n'akwụkwọ nsọ na Aịzaya chapter 38 n'otu aka ndị anyị depụtagburu a nwere ụmụnne Godwin nwere ụmụnne o nwere ụmụ o nwere ndị enyi nwee ụmụnna nwee ikwu na ibe nwee ndị ọgọ ha pụta ebe anyị na ha nọrọ maka na enyiri ihe enyi ọdaha tata adaha na mberede ibido na anaghị enyi agba maka ọnwụ mana ebe ọ bụ na enyiri na a ga-akwa Godwin taa anyị na-ele anya na ụmụ ya ndị ọgọ ya ndị ikwu ya ndị ibe ya ndị ụmụnna nke agbata obi ga-anọ ha na nzukọ Kraịst ewee kekọ ofufe nri ọnụ anyị mesịsịa ndị ọrụ nwere ike ịga na ngalaba ha kọntinio ihe ha kwadoro na ihe ha na ọ si n'oge ahụ Hezekaya wee rịa nnukwu ọrịa fọdụ nwantị ka ọ nwụọ Aịzaya onye amụma bụ nwa Emos wee bịa ileta ya si ya Jehova sị gị hazie ụlọ gị nke ọma n'ihi na ị gaghị ebili n'arụ mgbu ị gaghị nwụ hazie ụlọ gị nke ọma. Ihe a bụ ozi Aịzaya wetara eze Hezekaya mgbe ọ nọ n'ọrịa. Ya mere isiokwu ya na mgbe ehihie a na-asị hazie onwe gị nke ọma, maka na ọ bụrụ na mmadụ hazie onwe ya nke ọma o nwee ike hazie ụlọ ya nke ọma, nwee ike ịhazi obodo nke ọma, nwee ike ịhazi ahịa ọ na-azụ na ije ozi ya maọbụ ọrụ ọ na-alụ nke ọma, nwee ike hazie ndị ọzọ, hazie mmekọrịta ya na Chineke na nke mmadụ ibe ya. N'ihi na Jizọs na ọ bụ ihe mmadụ nwere ka ọ ga-enye. Mmadụ agaghị enye ihe ọ na-enweghị, n'ihi na onye na-enye ihe ọ na-enweghị ka ọ sị na ọ bụ onye ori. So na Hezekaya n'ebe a ọ na-arịa ọrịa, eleghị anya ọ maghị na ọ ga-anwụ ma ọ na ọ gaghị anwụ. Otu mụ na gị na-amaghị mgbe anyị ga-anwụ na ka anyị ga-esi nwụ na ihe ga-eme ka anyị nwụọ. Hezekaya na-arịa ọrịa, ụdị ọrịa mmadụ na-arịa, mana edeghị ya na ọ ga-anwụ wee ruo na Jehova achọghị igosi ya amara na ebere wee sisi jee gwa ya. Ama na ọ bụrụ mmadụ si Pita kwadokwa na ị ga-anwụ, ọ ga-agbagagharị, enwere ike ịbakwuo ọgụ, ị nwere ike iwe iwe, inwe mwute, ele anya ahụ siri gị ike, ele anya ị naghị arịa ọrịa maọbụ na ụdị ọrịa ị na-arịa abụghọ nke a na-ele anya na ị ga-anwụ. O nwere ike ime gị kpọkwuo onye kwuru ihe a asị n'ọsị gị kwadokwa ọnwụ. Mana dịka onye maara ihe, anyị gụrụ n'abụ ọma bụ abụ ọma 39 ebe onye abụ ọma bụ David na-asị Jehova mee ka m mara ọgwụgwụ m n'ọtụtụ ụbọchị ihe ọ mere gịnị ihe ọ bụ, ka o wee doo m anya ka m wee mara na abụ m ihe na-eme gịnị na-akwụsị akwụsị. Ihe ụfọdụ ndị mmadụ jikwa n'aka isi bụ na ha amabeghị na ha bụ ndị na-akwụsị akwụsị. Ọ ntịrị ị mata na ị bụ onye na-akwụsị akwụsị, ime ihe niile ị nwere ike ime ka udo wee dịrị gị,
udo wee dị n'ebe gị na Chineke nọ, ka udo wee dị n'ebe gị na mmadụ ibe gị nọ, maka na ị nwere ike ịkwụsị mgbe ọbụla. David kwuru okwu a rịọ Chineke ma Chineke emeghị ka ọ mata. Agbere na ọbere ebere ya. Ebe a Hezekaya eleghị anya ọnwụ, mana Chineke zitere ya ozi for him to organize himself, prepare for the death. Ọ sị ya, hazie onwe gị, hazie ụlọ gị. Ana m eche na enwere ihe Chineke hụrụ na ụlọ Hezekaya. O ji wee Hezekaya bụkwa onye ezi omume, ọ na-echekwa ụka, ọ na-agbakwa mbọ n'ihe Chineke, ọ na-achịkwa obodo, ọ na-achịkwa ọfụma. Mana Chukwu nwere error ọ fụrụ na ezinụlọ ya, o nwere ihe ọ fụrụ na ndụ ya, and ọ chọrọ ka this man Hezekaya na-eso omume ya na ịgba mbọ ya ka obi isie eternity, ọ chọrọ ka obi isie heaven. That is why Chineke ji enye mụ na gị ohere ọtụtụ mgbe, maka gịnị? Ọ chọrọ ka anyị isie heaven. Ihe a bụ ihe o ji wee sị na John chapter 3 verse 16 na Chineke hụrụ ụwa n'anya otu a, ibi ma ndị mmehie ma ndị ezi omume, ọ hụrụ ha n'anya, wee zite ọkpara ya, onye ga-eweta nzọpụta wee nye mmadụ, nke mmadụ na-enweghị ike ịnata n'onwe ya ma o weta n'onwe ya, nke ihe ndị ọzọ ekere eke na-apụghị inye mmadụ, nzọpụta ndị amụma na-enweghị ike inye mmadụ, nzọpụta nke akụnụba enweghị ike inye mmadụ, ibi nzọpụta pastọ na-enweghị ike inye mmadụ. O nweghị onye ga-enyewu ibi aja a na-achụ, eji anụmanụ achụ na mgbe ahụ tutu Jizọs eme apịa fisikal, enweghị ike ịzọpụta mmadụ. Aja a na-achụ mgbe ahụ bụ aja mkpuchi mmehie, ọ bụghị aja ịzọpụta mmadụ na mmehie. Haleluya. Ezi buru ụzọ dozie ọhịa ubi gị niile tupu iwue ụlọ, hazie ezinụlọ gị, mgbe ahụ ka ị ga-enwe ike kpata ihe ị ga-eri n'ezi. Were ohere a ọsị tupu iwue ụlọ, gee ntị ọfụma, hazie ezinụlọ gị tupu ime ihe ọbụla, hazie onwe gị, buru ụzọ dozie ọrụ ubi gị. Oke mee nke a na-akpọ wee lọrọ onye ọbụla ihe ọ ga-enwe ma ọ bụrụ na achọọ ya emeghị gịnị ahụghị. Ada na ya ka na-emekwu ya n'ala Igbo bụ ndị chọrọ ime ya. Mana ị na-anya na gburugburu anyị n'ụbọchị taa, ị ga-achọpụta na ọtụtụ ndị mmadụ enweghị ike ị na-eme ihe n'otu a n'ihi for one thing or the other. Ha agaghị eme ya, ha agaghị edozi kee oke nye onye ọbụla mgbe ọ dị ndụ. Onye kpatara mgbe ụfọdụ ụkụta azụ mmadụ na-adị njọ, maka na ihe o kwesịrị ime mgbe ọ dị ndụ meghị gịnị. Ị mara ndị Igbo si na Chineke pụta. Omenala ndị Igbo nke ziri ezi dị na akwụkwọ nsọ, ọ dị biblical backup. Ọ bụrụ na ị gụọ the same Ilu chapter 23 line and verse 10, iwe ghọta nke ọma maka ihe bụ nhazi. Hallelujah. Are you there? Ofu gụọrọ anyị verses 10 and 11. Ilu chapter 23. Ewezugara gịnị? Oke ala nke dịworo rie mgbe ebighị ebi, adọbara n'ọhịa ọbụla nke ụmụ mgbenye, n'ihi na onye mgbapụta ha dị ike, ya onwe ya ga-emekwa ọnụ ha megide gị. Ọ bụrụ na ngwa n'Igbo ọhụụ si ewezugakwala oke ala nke ndị ochie kpara, anarakwala nwa mgbenye ọbụla ọhịa ubi ya, n'ihi na Chineke bụ onye mgbapụta ha dị ike, ya onwe ya ga-ekpere ha ọnụ ha megide gị.
You may go to court. Even if they can go to court. Good and fine. Maka na ele anyị ma na iru na court. Iye egbu ha. Irukwo n'ụmụnna ekele ogene okwu maka a na-ele anya n'iru mgbe ụfọdụ were eme gịnị eke okwu. Ihe abụghị omenala ndị Igbo. Hello? Onye Igbo anaghị akpọ oke ala ọ na-amaghị. And ọ naghị akpọ oke ala megide mmadụ ọbụla. Onye Igbo anaghị arụgharị ndụrụ a oke ala. Ezigbo onye Igbo anaghị ewepụ oke ndị nna nna kpara. Ezigbo onye Igbo onwe ya na-akpọ adụdụ. Onye Igbo maara na anaghị ewepụ adụdụ n'ala wee tigharịa ya. Mana ihe anyị na-ahụ n'ụbọchị taa ọ na-agbagwojuzi anya ibi n'etiti ndị nke Kraịst ụfọdụ. Amen. So ihe anyị na-ekwu this afternoon kwesịrị ka ige ntị maka onwe Chineke chọrọ ịgba igwe nwee nnapụta. Yes, maka na ụfọdụ ezinụlọ dị otu a baa na bondage, baa na nsogbu ebighị ebi nke na-esi n'aka fere n'aka na agbụrụ fere na agbụrụ na ezinụlọ fere ezinụlọ n'ihi ọkọ ọchịchọ na ọka agbere. Ọ na-abụ m ike mgbe ụfọdụ asụ na anyị nwawo ndị omenala ụlọ ndị ụka ụlọ ebe obere elu. Ike a na-agwụ ma efu ihe a na-eme maka na ndị na-asụ na ha bụ ndị omenala amaghị ndị ha bụ, kama ha ga-asị na ha bụ ndị ọgọ mmụọ mana ha amaghị ihe bụ omenala, ọ na ha maara mana ha amaghị isi ịgbasa omenala. Omenala bụ tradishọn ka ndị si eme ihe ọbịa ọdịnala. Na ihe a bụ ka esi to the glory of God Almighty, who is the creator. Mana mmadụ pụtara wee sị na Chineke sidobe ihe ụkpụrụ sidobe ya na ọ gaghịzi eme gịnị ajọ otu. Andị onye Jizọs ga-atụ okọret ya ọ sị abịa n'imebi iwu mana bịa ka m mee gịnị ka m dozie ihe o mere idozi bụ ihe emebiri emebi. A lot of things have been destroyed. Emebigo otu ihe kwesịrị ka mmadụ ọbụla hụrụ ndụ ya n'anya ga-achọba ụzọ imezi ya. Onye na-eweta enweghị udo, onye na-eweta tiwu ezọgbu taa ala ndị mmadụ amarazi na ala na-etigbu mmadụ. Ala ịzọ ụkwụ ọ na-etigbu mmadụ because na God Almighty, God the Father, God the Son, and God the Holy Spirit dị involved n'ihe banyere ala. The same thing n'elu. Onye ka o ji si ejikwere elu maọbụ ala na egede na ihe ọ na-egbukwa egbu. Sikwa ya na-akọgide na ọ na-egbukwa egbu. Ọ bụrụ na ị ma hụ ịbụ onye Igbo, sorry. Emechaa ndị na-anụ Igbo ga-akọwara gị ihe anyị na-ekwu. Because ọ bụrụ na ịghọta ihe a, ị mara nwere bandịrị n'ihe ọbụla a na-eme eme. Jizọs kwuru ihe ọbụla nwere gịnị na-emedu na ihe a gịnị emefekwere ihe a. O nwere ka nghọta ọfụma ka wee chawa ihe ndị ma a na-asụ n'ọbụ ndụ onwe mgbe kedu ihe olu si na mere gịnị ịma a na-asụ ala ihe a chọrọ n'aka mụ na gị ka a na akwụkwọ Amos chapter 5 ị ga-ahụ na ihe niile dị n'usoro. Amos chapter 5 from verse 14. Amos chapter 5 from verse 14. Ka m gụọ ya n'ebe ọ sị gbaanụ mbọ gbaa ihe ọjọọ asị, pụkwa na ezi ihe n'anya, mekwanụ ka ikpe ziri ezi guzosie ike n'ụlọ ikpe niile. Eleghị anya Jehova bụ Chineke nke usoro nke ndị agha ga-emere ndị fọdụrụ n'Izrel gịnị ebere. Eleghị anya Jehova nke usoro nke ga-emere ndị fọdụrụ n'ụlọ gị ebere. Ụmụnne m, ike ihe si wee na-aga n'ụbọchị taata, ọ bụrụ na ihe uzuo nọmba 6 ruo ọfụma, ịfụ na ihe na-eme anyị si ya n'aka. Ịma ndị a na-agba maka ha, ụmụ Izrel na-ekpe ekpere na-ekpechi ekpere ike, na-eje ụka na-ejechi ụka ike,
mana ha amaghị ihe bụ ikpe ziri gịnị ezi. Ha amaghị ihe bụ ịkpọ ihe ọjọọ gịnị ihe ọjọọ. Ha amaghị ihe bụ ịkpọ ilezi ihe gịnị ezi ihe. Ha amaghị ihe bụ ịhụ ezi ihe n'anya ma kpọọ ihe ọjọọ asị. Ihe a na-emewo ịkpọ mmadụ asị, ahụ ezi ihe akpọghị ihe ọjọọ. Ha ruo n'ụlọ ikpe eme gịnị? Ha ekwe ikpe megide onye ikpe na-eme gịnị? Chineke wee sị, ọ bụrụ na unu chọrọ ka m mee ihe unu na-ekwu site n'ekpere na ntịkụ na-etikụ na ihe unu aghaghị ime, gbaa mbọ mee gịnị? Ezi ihe. Den mgbe ikpe ziri ezi, tụmadị mgbe ị na-ahụ onye a na-emegbu, onye a na-emegide, onye a na-ekwutọ, onye a na-agba ikpe mana ikpe amaghị ya n'ihi na eleghị anya onweghị onye ga-ekwuru ya, onweghị mmadụ, eleghị enwekwu ha akụ na ụba nne. Den igbe maka ya na-eme ya intimidate, ịnara ihe o nwere n'ike, akpọ bụ onye ochigharị, igwe teza na-akwado ihe ọjọọ. Kedu ka ihe ọjọọ ga-esi na n'ala Igbo? Ofu onye ka a na-adị anụ ka ọ na-ekwu okwu na redio ma a na-eme press review. Aha ya bụ onye Anambra, aha ya bụ ndị Igbo na-eme onwe ha. Igbo na-eme onwe ha. Ọ bụ na onye ọjọọ ha n'ikwu ọgbọ si na aha ya bụ gịnị? Igbo na-eme onwe ha. Ọ Igbo na-eje na mba bụ oke nọ n'ọhịa na-ekwe ebe azụ mere gịnị? Ụfọdụ ndị Igbo kpọrọ onwe ha asị. Anọnya mere na oke ụnwụ na-adị n'ala anyị taa, ọ ka nke ndị ji mma egbu ndị Igbo. Maka na oke ọnwa na-anwụ taa, ọnwụ ihere, ọnwụ tụmadị, ọnwụ eru eru n'ihi oke iri ọghọm yawo ọghọghọ mmadụ iri abụ ọnụ, ị na-aka azụ megide onye iche na-eka mma. Baịbụl sị na onye ukwu na onye nta ga-eguzo n'ihu oche eze ikpe Chineke. Ya onweghị onye gbanarịrị ya, ma onye ukwu ma onye na-emegide mmadụ ma onye na-emegide, ma onye na-ekwu eziokwu ma onye na-eme nke ọma ma onye na-eme nke ọjọọ ga-eme gịnị? Ka m jụọ gị, by the way, ọ bụrụ na ị bụ nwa Chineke, can you prove it? Ndị iche bụrụ okenye bụ ụlọ rita na Anglican Communion, obi close to the church. Kwa mgbe ma na-ahụ ya ebe ndị mmadụ bụ mmanya abịabe, wee bịa n'ibe anya n'ihe ha na-abịa ebe, wee chọpụta ndị ikpe ala na ha si na ndị Igbo wepụtara ka ha wee na-ekpe ikpe ala. Nwa dị involved, even my catechist nọ na Catholic dị involved. Merida bụ American Church, ndị ọzọ nwechakwa ụka ha na-eji. Mgbe ọbụla a bịara ikpe ikpe, si ọ bụrụ na ọ gaghị ekwe ọfịs ahụ ọ gaghị ekwe gị ha nọ, jee gwa ndị ziri gị, onye ziri gị, gaa gwa igwe hoo ha na ị gaghị eme gịnị? Emenwu ya. Dan ị na-ere eti ndị mara gịnị na nsogbu si na mkpụrụ onye kụrụ bụ eme gịnị? Kọla wọrọ. It's better you tell the truth now in the ndụ, maka na ọ ga-abịa mgbe ị gaghị enwe ike inwe this opportunity. Ihe a bụ nnukwu opportunity, ihe a bụ nnukwu ebe kwesịrị ka ị were ya hazie ndị mmadụ. Baịbụl sị na Matthew chapter 5, ọ sị na ngozi na-adịrị onye ọbụla nke na-eme ka ya na mmadụ ibe ya mee gịnị? Ịbụrụ onye na-ebu udo, ngozi na-adịrị gị, udo na-adịkwara gị. So mgbe ọ na-agwa Hezekaya, Chukwu ma Hezekaya achịkọtaghị. Hezekaya na-apụrịten ọ na-enye uwe ododo, mana ọ nwere nsogbu. Nshi dị ya n'ike, ijiji na-esogharị ya. Chineke wee sị ya, nwoke m, jee hazie ụlọ gị. Andros ọ bụ onye na-achị obodo, mana ọ sị ya, gaa n'ime ụlọ gị na gịnị? Hazie onwe gị, hazie ụmụ gị. Ayọ ụmụ ndị okenye anyị n'ebe a, onye kwụzịra ka ụmụaka anyị na-aba na nsogbu. Chikọbara nwere ihe o kwuru na mgbe gara aga na-efu egwu ọkụrụ, ọ sị na egwu na-atụ ya na olulu a na-egwu na Naịjirịa. Far back,
ọ sị na nnukwute olulu and olulu a ihe o ji atụ ya ụjọ bụ na olulu a bụ ori nne na gịnị na ụmụ n'olulu a ga-eri ma onye ndị a na-egburu ma ndị na-ebe gịnị na-egbu ya n'ụjọ na-atụ ya n'ọhara na-egbu olulu maka na onye ọbụla ekpere aka n'ọnụ ọsọ na-egbu olulu ụfọdụ akụwa n'ọhịa gbapụta n'ụzọ chụọ onye na-eme gịnị onye na-egbu so ihe anyị na-ahụ taata ọ bụrụ na ndị Igbo ọ bụrụ na anyị nwa especially Christians na ndị Igbo ga-asị ka arụ kwụsị arụ akwụsị ihe ọjọọ kwụsị ihe ọjọọ eme gịnị akwụsị mana ka onye adị na ụmụnne ya maara onye ọ bụ ọ bụrụ na anyị wepụta akpụrụ Chineke nyere iji wee na-agbaso omenala ka ọ bụ eziokwu ihe na-eme taa agaghị na-eme. Look at what is happening from up down. Ndị mmadụ anọziara na-apịkọ na-agbakọ na-egbukọrọ mfat ofu onye hụ ka ọ ga-esi ree niile eti ego na-akpa ọ mee gịnị ọfụ ụzọ ọ ree ya chefuo na anyị nwere ụmụaka enwere ndị na-abịa ọgbọ Jizọs na ọ dị ịbịa ọgbọ agaghị abụ ọgbọ ikpeazụ. You may not understand. Ọgbọ ahụ n'ime ụwa ndị mmadụ kikita na-azọ ụwa ka ya sị na ọgbọ nke a gasịa na ọgbọ ọzọ na mme gịnị ama mbịa ọ bụrụ aka anụ anyị ji na ihe anyị na-akụziri ụmụ anyị na otu ụfọdụ si ibe anyị si eduba ụmụ anyị na-etinye ụgbọ na high jump ka ọ ga eziokwu chere anwụchire 10 years coming ka anyị fụ ebe anyị nọ. Udele na-ebe akwa na mmiri mara ya ọbịa ọ bụ okwu ndị Igbo udele ndị na maazị ebe udele ma gara ọkara ọmụgwọ udele na-ebe akwa na gịnị mere na mmiri mara ya jikere nna ya nke na-achị izu onye ka ọ ga-ama onye kwe ka ọ ga-ama wee chaa ụfọdụ n'ime anyị gara asị ọkwa anyị akawa ụgwọ anyị agbadara ụgwọ obere oge mana mmadụ ama mgbudo onwe na nzọ ma ọ na Chukwu ekweteghị na ọ ga-anwụ. The truth of the matter bụ na anyị ga-anọ otu ime anyị ga-anọ bụ ihe ndị anyị zụtara n'ahịa. So ọ bụrụ na anyị bido gboo wee chọrọ ọdịmma anyị ịma na next 10 years to come anyị ga-enwe udo. Ọ bụrụ na ifu ka ihe si eme jos legodo nnọọ ụmụaka anyị anya legodo nnọọ the rate ha si abanye na Yahoo business gaa n'ebe ndị a na-amụ ọrụ aka mara mmadụ ọ dịghị afụ ebe ahụ because na achọrọ gịnị ego mbute o wee bụrụ ohere egere. And remember vividly na mgbe ị na-etolite from primary school you dare not see any child na school hour ka ọ na-agbara na street. Ọ bụrụ na ịma nje akwụkwọ jebe ugbo soro ndị na nna m jebe ugbo ọ jebe ebe ọ na-azụ afịa nke a apụghị ịpụta na-akpa na main road ọ nagara afụ gị n'ebe ebe bịara na shop tupu ya eme gịnị taịmụ ikwesịrị nọ n'ụlọ akwụkwọ shọpụ ahụ shọpụ nna gị nọ shọpụ onye ọzọ ịfụzi ndị mmadụ kịta ụzọ ụfọdụ eghezie isi amaghazi nke bụ ndị ara amagha nke bụ tebụl dada amagha ọjọọ onye bụ onye a na-akwụgharị ihe na nde ofu ebe ka a sị na onye a bụ onye ekperima a chụrụ achụ n'obodo ha somebody che na ya na-emere onwe ya ihe ọma nnabata ya n'obodo nye ya ụlọ na-efrended obodo agbakọ ọnụ kpọọ ya oku jụọ di anyị onye ga-egbu isi ebe kedu ọrụ ị na-alụ kedu identity gị achọpụtasịa ihe ndị a na-amonitọ ya mana kịta nwezi onye ma onye bụ onye ọbụla nwere ike ịnọdụ ebe dị ya mma na-eme ihe mere gịnị mma. Kedu ebe ndị nlekọta anyị nọ? Ebee ka ndị isi anyị nọ? Ebee ka ndị na-elekọta obodo nọ? Ebee ka ndị na-ahụ maka ọdịmma nke mmadụ nọ? Kwụsị ndụ mụ na Kristo mụ na gị emere gịnị?
kwụsị ya maka na ọ na-erizi anyị, ọ na-ebibizi anyị, ọ na-anazi anyị n'iyi. Ka anyị chọwakarị Jizọs. O nweghị onye ga-enyere anyị aka ma ọ bụghị Jizọs. Anyị atụrụ anyị gboro ihe niile, onwe ihe aka atụrụ anyị. Atụrụ anyị gboro teknọlọji, tụrụ anyị ya sayensị, tụrụ anyị ya ma dibịa anya nzu ma nke ukwu ma nke atụrụ anyị gwe. Ọtụtụ ndị mmadụ atụrụ onwe nke gụtara ụbọchị asị na ya gwa m ihe ya jegoro n'ije na ihe espendigo billions of naira na ya na-achọ nzọpụta n'aka ndị wayo. Na ya espendigo a lot of money. Mana ka ya ji wee kwere na Jizọs bụ na mgbe ya jigharịsịrị somebody wee sị ya ịtụrụ igbo Jizọs. Ọsị ya onweghị ebe a na-aga ọsị ihe a na-eme n'obodo a na nke na aghọta amaghị ihe a na-eme nọọ ịpụ apụ ịfụ ihe na ya ejebigo ụzọ jebisia ụzọ ya na-eche na ya ga-enweta ihe ha na-achọ na ya nweta kama ya ga-enweta ya na-atụfu ka ya mere gịnị ya ji echi. Until somebody say ịtụrụ igbo Jizọs. Ọsị onye bụ Jizọs. Ọsị ya Jizọs bụ ọkpara Chineke Mesaya onye nzọpụta nke ụwa. Ọ jụọ onye ahụ Jizọs ọ pụrụ ịzọpụta ya nwa. Asị ya yes na Jizọs is ready to save you and deliver you. O wee jetụrụ ya Jizọs. Ihe ọ na-agbagharịkwa n'ụka nwa ya ga-esi dị ma nwa ya na-arịa ọrịa for 3 years nwa ya na-arịa ọrịa. Ọ na-agbagharị ka ọ nweta ọgwụgwọ nsọ, o nweta ọgwụgwọ. Naanị mgbe ọ gakwuru Jizọs n'otu ntabi anya na-akwụghị kọpọ, na-akwụghị afụ, na-akwụghị dọla, na-akwụghị naira, Jizọs wee bịa bikwasị nwa ya na-anwụ anwụ aka, nwa ya wee dị mma. And since that day, nwa ahụ arịaghị ụdị ọrịa ahụ ọzọ. O wee sị na ya ahụgo n'ezie nọọ naanị Jizọs pụrụ ịzọpụta. Baịbụl sị anyị ga-amara eziokwu. Eziokwu ga-eme ka anyị na-egede. Anyị ọtụtụ n'ime anyị n'obodo n'olu dị iche iche ihe a na-ekwuzi okwu ya way out. Naanị Jizọs. Also, I am the way, the truth and the life. Biko ugbu anyị dị ndụ hazikwe ụlọ gị. Nwanyị, nwoke, onye ọbụla hazie ụlọ gị. Ọfịs ahụ ị nọ kịta ị bịara ọkụpai hazie ọfịs ahụ maka na ịma na ebe ahụ forever. Ahịa ahụ ị na-azụ hazikwe ya nke ọma maka ịma na ebe ahụ forever. Anywhere you see yourself today, ọgụgụ na ọkpọgụ na iji n'ụwa mana politics mana gọọmenti anywhere n'obodo n'ụmụnna mee gịnị were opportunity a mee gịnị hazie ya ọfụma. Keep clear record. Ka onye niile na-eme ka e nwee accountability. Ka ọ ga-abụ ndị na-esote emebịa ha mara nọ na-eke esere gịnị eme ya. Ịhazie ụlọ gị ụmụ gị dọpụta ha mara na-eke isi eme gịnị mee ka ha isi aga. Ama mkpọ etinye ama mkpọ iwepụ ewepụ. Adịna ka Jacob, sorry, Isaac na Rebecca. Onye wetara nkewa n'etiti ụmụaka ya. So ka anyị mara na ihe ọka anyị na-eme taa na ụmụ anyị na-eme gịnị na-ekiri anyị. Ka anyị hazie ụlọ anyị nke ọma. Ọ bụrụ na udo adịghị ọbịa gị chọọ ụzọ ị ga-esi mee ka udo bịa gịnị udo dị. Ugbu a bụ oge anyị ga-achọ Chineke anyị ahụ ya. Ugbu a bụ oge anyị ga-akụ aka n'ụzọ mee ya. Ugbu a bụ oge anyị ga-achọ Chineke anyị ahụ ya. Ugbu a bụ oge anyị ga-akụ aka n'ụzọ mee ya. Can you pray for yourself? Just some seconds. Okwu gị bụ ụzọ ndụ imegheworo nye ndị gị ka anyị ra bụ ndị nabatara ụzọ ndụ a. Gaa n'iru ibuli ụmụ gị elu, gaa n'iru ịnapụta anyị. Ka ọrụ nzọpụta nke ị malitere ugbu a ka ọ gaa ruo ezinụlọ dị iche iche, ka ọ gaa rute ndị nke anyị ụmụ anyị ikwu na ibe anyị. Ọ ga-abụrụ Jehova na anyị ga-abụ ndị mmeri n'akụkụ niile. Anyị ga-emeri ekwensu, merie ụwa, merie njọ, wee bụrụ ndị ga-anata iru ọma zuru oke n'ebe nọ.
ya mere Jehova dịka anyị gbakọrọ n'ezinụlọ dịka okwu gị dara akwụkwọ nsọ mere ka anyị mara na aleluya na-ada ebe ndị nsọ zọrọ ụkwụ ha. Ka aleluya dara anyị, dara ezinụlọ, ka na nchịkọta ihe niile naanị gị ka a ga na-ebunye elu ebighị ebi ebighị ebi n'ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Hallelujah. Toonu Chineke anyị. Hallelujah. N'anya na service program page 24. Page dị na anị akwụkwọ iji page 24. Abụ iji ebere Chineke nọmba 50. Mana service program page 24. Ọ tọgbọrọ n'ili onye nzọpụta m na-eche ụbọchị ahụ Jizọs eze m o siwo n'ili bilie, o meriwo ndị iro ya, onye mmeri nke ike ọchịchịrị ya na ndị nsọ ya ga-achị ebighị ebi. O bilie, o bilie, haleluya, o bilie. Page 24. Ọtọgbọrọ niile, onye nzọpụta na-eche ụbọchị ahụ Jizọs eze o siwo n'ili bilie, o meriwo ndị iro ya, onye mmeri ga-ide ọchịchịrị ya na ndị nsọ ya ga-achị ebighị ebi. O bilie, o bilie, haleluya, o bilie. Page 25, stanza 2. Ha na-eje ozi n'efu onye nzọpụta na-echili gị n'efu Jizọs eze o siwo n'ili bilie, o meriwo ndị iro ya, onye mmeri ka ike ọchịchịrị ya na ndị nsọ ya ga-achị ebighị ebi. O bilie, o bilie, haleluya, o bilie. Ikpeazụ, ọnwụ ejideghị onye nzọpụta na-echili Jizọs eze o siwo n'ili bilie, o meriwo ndị iro ya, onye mmeri nke ike ọchịchịrị ya na ndị nsọ ya na-achị ebighị ebi. O bilie, o bilie, haleluya, o bilie. The last stanza. Ihe niile nke nna na-enye ga-abịakwute m. Gị onye mere ka Jizọs Kraịst si n'ọnwụ bilie ga-enye arụ anyị pụrụ ịnwụ anwụ ndụ. Ya mere obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ị ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Ka Chineke were amara ya nara ọla ịhụnanya anyị nke a, ugbu ka anyị niile wee na-echetakwa ọnwụ mgbe anyị nọ na-adị ndụ, na-aghọtakwa na ndụ ebe anyị na-anwụ anwụ ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị. Ka anyị soro n'ọnụ ọgụ ndị ga-aba n'ọṅụ nke ebilite n'ọnwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
onye nwe anyị mere anyị ebere onye nwe anyị mere anyị ebere na anyị nke bi n'eluigwe ike gwọrọ ịdaramba ibu na anyị otu onye si bịakwute zuru ike ọ dị akara n'arụ ya ga-eji mara ya abadị n'aka n'ogbo ya na koko ọ dị okpo dị ka nke eze okporo n'isi ọ na-ekpo okpu n'ezie ma gobo ma m chọta ya ma soro ya gịnị ga-abụrụ ọtụtụ ọlụ na ahụhụ n'ịkwa akwa ma m jisi ike sogide ya gịnị n'ikpeazụ lụzie ọlụ mmeri ahụhụ rue iwe nrịọ ya ka ọ nara n'onwe ya ọ ga-ajụ ma jụ erue mgbe ụwa n'igwe kwụsịrị ikpeazụ ma m chọta ya sogide ya ọ ga-agọzikwa ndị nsọ na ndị nyere ka izuụka ọzọ Chukwu nọnyere ka izuụka ọzọ were izuzu ya na-edu obi chere n'udo atụrụ ya Chukwu nọnyere ka izuụka ọzọ ka iwezu Jesus, thy way so, thy way so, thy so, Rapolo, Gabia, thy way n'iru Chineke. Ma anyị na-abụ ya bụ ezisa tupu anyị abụja all the 6 stanzas. Ebe ọ na fa nọ ma ndị ọgụ ya ma ndị ikwu na ibe akpọ baka zukọta ka anyị niile wee kpee ekpere together. Page 63 ugbu Ọnịcha nọmba 100. Jerusalem n'elu ọ bụ obodo nke udo kemgbe nwụlụ n'ebe afọ obi ndị kwatụdo. Jerusalem n'elu ọ bụ obodo nke udo kemgbe nwụlụ n'ebe afọ obi ndị ebe aṅụrị kedu mgbe ebe aṅụrị kedu mgbe ga-eji fụ gị na Chukwu nke kedu mgbe ebe aṅụrị kedu mgbe ga-eji fụ gị na Chukwu nke ikpeazụ afọ
niile n'oge nọ n'ụwa nka biko chogodolo welu nọ n'igwe ebe aṅụle kedu mgbe ebe aṅụle kedu mgbe ga-echefu gị na chukwu nke stanza 1 and amen. Chena yiru n'ebe a bịa nso. Jerusalem n'elu, not to go. Jerusalem n'elu, ọ bụ obodo nke ụlọ nke mgbe nwụrụ n'ebe afọ obi m dị. Ebe aṅụle kedu mgbe ebe aṅụle kedu mgbe ga-eji fụ gị na chukwu ke amen. Ka anyị kpere Chineke na nwa nkeji setịpụ aka n'ebe ezinụlọ ha nọ. Ihe ọ na Chineke tiri gị n'uche ikpere ha ekpere ihe ọ bụla mmụọ Chineke kwanyere gị n'ụka ịrịọ n'isi ha lee ugbu a dịka onye bịara n'ebe a n'ike nke Chineke ka ọ dị ka anyị site n'aha Jizọs. Onye nwanyị dịka nzukọ nsọ gị Holy Trinity na nzukọ gị niile na Paradise na n'ụwa nka anyị na-ekele gị ekele n'ebe ọ pụrụ iche n'ihi na enwere ndị na-eruru Godwin ụjụ bụ ndị ya na ha nọ na ndụ a mgbe ọ nọ ndụ, ụmụaka ya, nwunye ya, ụkwụ ngozi. Ọ bụrụ na ụkwụ ihe megide ike ọchịchịrị, megide amaghị gị, megide adịghị n'otu, megide ihe ọbụla na-eweta ọnwụ ike maọbụ nwere nrịa dị iche iche na nsogbu okwu na ụka. Onye nwe anyị ụkwụ a zọrọ n'ebe a taa, mbubata nke mbbatara igbe ọgba ndị Jehova ọta Chineke niile ezinụlọ a. Onye nwe anyị ga-agaduru megide ka ha bụ ọta niile nke onye iro mgbuwori na mgbe gara aga. Jehova dịka anyị na-ekwenyesi ike na ị ga-atọrọ ha wee nye onwe gị, ha ga-abụlata nke gị, ha ga-abụ ndị ike gị ruo ebi ebi. Onye nwe anyị na ndụ ha ga-atọ atọ. Onye nwe anyị ha ga-ejupụta n'ike nke ikpere gị n'ime mmụọ na eziokwu. Jehova asịkwara na-enweghị ha enweghị ike ikwupụtara mmadụ ma ha na-enweghị ike imezi n'onwe ha. Nna n'ihi na ịbatakwa n'ebe a meziere ha ihe ndị a. Onye na-abata obi ya bata ka ihe ndị a dere doo, ka ifufe ọjọọ niile, ka akụkọ niile nke ekwensu dere doo. Jehova kekọta ha dị ka otu ugwu azịza, ka ha wee hụrụ onwe ha n'anya, ka ha wee hụ gị Chineke n'anya, ka ha wee hụ mmadụ ibe ha n'anya, ka mmadụ wee na-ahụ ha n'anya, ka ihe niile ekere eke wee hụ ha n'anya. N'aha Jizọs, amen. Imeela onye nwe anyị na ya agaghị anọsi ebe a pụọ, ike ga-arapụ ha, ike agaghị arapụ ha ma ọlị. Na ihe niile ha na-eme, onye nwe na mgbagharị fọdụrụ na ije ozi fọdụrụ na mmemme a nọnyere ha. Onye nwe ekwekwara ka anụ akụkọ ọjọọ, ekwekwara ka anụ olu na-agbakọtaghị, ekwekwara ka onye iro bịa ịnọnyere ha, ekwekwara ka ndị ajọ mmadụ gbaziere ha ụzọ, kama nye ha ndị mmụọ ọma na mmadụ ọma ndị ga-enyere ha aka ka ha wee mee ihe niile ha na-eme na nke ọma. Nye ha ọbụna fair weather. Chineke na tata wee ka eluigwe rube isi wee nye ha, wee ka ihe na-ekere eke wee rube isi taa. Jehova na ndị niile ga-esi esi wee bịa ịnọnyere ha. Onye nwe anyị na ha ga-abịa abịarute n'udo, ụkwụ agaghị akpọ ha n'ụzọ. Mgbe ha ga-anọ n'udo. Onye nwe anyị ụkwụ agaghị akpọ ha mgbe ha ga-alaghachi. Onye nwe anyị arapụkwana ha. Jehova ihe niile a ga-eri ma nke a ga-aṅụ, Jehova ihe niile ụmụ gị ga-eme n'ebe a doo ha nsọ. Onye nwe anyị ka ghara ịnọ n'ebe a kwuo okwu ọjọọ ma ọ sị hei n'ọbụ mgbe a bịara n'ụlọ a ka ihe ndapụta dapụtara ha. Onye nwe anyị ọ gaghị adị otu a na ndị bịara abịa, ọ gaghị adị otu a na anyị onwe anyị, ọ gaghị adị otu a na ha onwe ha. Gọzie ha, gozibiga ha oke, ka ihe ha na-eme bụ nke dị mma ka ọ gara ha nke ọma site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu ndị ọzọ gabazi.
ihe dị n'ebe a bụ onyinye na nkwado nke si n'aka ndị Holy Church n'ọra mmadụ ndị niile gbakọrọ n'ebe a tụkọtara nke ọmabere bụ na-erikere ka ha ndị ọba tiri okeke na-asị na ọ ga-abụ unu ngọzi, ọ ga-abụ unu mbuli elu ebe omume tinyere ya ụzọ ga-ebe eru n'aha Jizọs. Jizọs, tọọ Chineke, gọzie unu ebe ọ bụla unu si weta mmadụ bụ mmadụ, a haziere unu. Okay. Hallelujah. Anyị ga ndị sonyela anyị n'ọnọdụ abalị nakwa ndị rụrụ arụ ụka wee sonyekwala anyị. Anyị bụ ndị Holy Trinity Church Parish dị n'ala Inyi bịalụ ịgbanyelụ late Pa Godwin Nwoke Oge ikpeazụ. Ọ bụ nwoke bụ onye iru ọma kpọrọ wee bụrụ na igwe bụ agbata obi. Igwe anyị ekele gị. Late Pa Godwin bụ onye nwere isi awele wee bụ na ya na igwe bụ agbata obi. So igwe anyị na-ekele gị na ịbịa sonyela anyị n'ime ofufe a. Onye nwe anyị ga-aga n'ihu gozie a na eze ị na-emekọta gbaa gị ume n'iche isi n'afa Jizọs. Otu a ka anyị na-ekele mmadụ niile sonyela anyị. Chineke ga-eme ka ọnwa oge na-erughị eru gbaa ọsụkwu elu ala n'ebe anyị nọ. Ụbọchị onye kwalụ mmadụ chelụ ka ọ kwalụ onwe ya. So ndị niile sonyelụ, Jehova ga-eme unu mmadụ otu n'otu n'afa Jizọs. Ụgwọ unu ga-eji na ga-amakarị nke unu ji bịa. Hallelujah. O nwere nnukwu ọgbakọ pụrụ iche anyị na-akwadobe n'Oji River akpọrọ Refiners Fire Camp Meeting. O zuru otu anyị, ọnya mere anyị ji wee bịa. Ọ bụrụ na o so n'otu anyị anaghị abịa, ibe anyị ọkwa ya. Ọnya mere anyị ji wee sị ka anyị kwanyere ya ugbu a. Anyị matara Gọdị etu o si eme ihe niile anyị wee na-asị anyị bi n'ụbọchị ihe mmerie anyị nọkwa ebe a wee mejike etu ihe si edo mma. Anyị esi Chineke ya nara ndị obi na ndokwa n'aha Jizọs. Anyị na-asị Chineke ya kasie ezinụlọ obi, ụmụ ya niile ma ụmụ ya ma nne ya ha niile, ka Chineke mee ka udochie na ezinụlọ ha nke ọma, ka n'ikpeazụ azụrụ Gọdị kara ihu ya mma n'aha Jizọs. Anyị na-ekelekwa igwe na-achị ha, igwe na-achị agbada na ndị osote. Anyị na-asị Chineke gozie mmadụ niile ma nwee obere ihe nke anyị ji ebe a. O nwekwu ihe ọ fụrụ kama na ọ bụrụ ntụpụ, nwee obere ihe ndụ n'ebe n'okwu a. Ọ bụrụ nka ka o zuru, ọ bụrụ ihe ọbụla o zuru si were gote, were kwacha aka n'ọcheta ya ka ndị nwebe Gọdị, ndị nwebe Gọdị ngajie dedobe nso ka anyị bụ ọkpụkpụ nwebe Gọdị ezigbo ndị ndụ na ndị ọzọ ka ha rite ka ha mara nwebe Gọdị akwụkwọ oge na ndị nna bịakwara na anyị asị na mgbere niile tupu etupu amaghị nke akwụkwọ nna ịgwọ na ndị niile na ntụpụta ya ọgwụrụ ha akwụkwọ ọtụtụ ndị aha gị obi adịla Okechukwu ka ahụ ji mkpa ahụ obere ime. Anyị kelere Chineke n'ihi na Gọdị nwere ụdị mmadụ anya rụtụkwa n'ụka n'ihi na nna gị ose anyị onye aka gị ji Gọdị nwe ihe ọdụ ebe a. Ọ bụrụ nka ka ozu ihe ọma ihe ọma ojigbo ugbu okwu ibu kama na anyị si na ncheta aka ọ maka na oso ka anyị ji ebe sekretarị mgbe prezident ga-enye ihe Holy Trinity, Holy Trinity, Holy Trinity. Biko manage ya ife a
anyị ji ihe akwado unu biko udo dịrị onye ọbụla. Thank you. Hallelujah, hallelujah. Okwu agwụ ọgụ ebie, Jizọs emeriwo ọnwụ, ụba na-abụ otu ọṅụ. Hallelujah. Anyị ga-eguzo ọtọ wee bịa abụ 44, page 45 na service program. Anyị bụsịzịa ya iwechighata akwụkwọ gị. Oh? Yes, sir. Page 45. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, Jesus, ihe dọnyere anyị ka nzukọ Holy Trinity na igwe mmadụ ndị ọzọ ndị bịara n'ebe a ịkwanyere orugị Godwin Nwoke ugwu ikpeazụ. Onye nwe anyị bịa nara ife ofe abịa n'afọ anyị gọzie mmadụ na-edizukọrọ n'ebe a ebe anyị rapụrụ ife niile ọzọ wee bịa isonye n'ofe nsọ nke a. Onye nwe anyị mee anyị niile mma were arụ ike na ọdịmma chọrọ anyị niile mma n'otu n'otu n'afọ Jizọs. Wezugara anyị ọnwụ oge na-erughị eru. Bịa kasie ezinụlọ oru gị Godwin rapụrụ nyeba nkasi obi zuru oke, nne ya, nwunye ya, ụmụaka ya, ndị ọgọ, ndị enyi na ikwu na ibe na ndị agbata obi ya, tụmadụ oru gị bụ igwe anyị bụ onye rapụrụ ife niile wee bịa sonye. Ọ bụ ezie na ọ bụ agbata obi Godwin, mana o nwere ike ichebe ife ọzọ ka ya mkpa, mana ọ rapụrụ ife niile wee bịa na mweda onwe na adị. Onye nwe anyị nna dị nsọ na ngọzi gaa n'iru gọzie ya, gọzie ezinụlọ ya, tụkwasịrị ya ndụ n'elu ndụ, arụ ike n'elu arụ ike, ọdịmma n'elu ọdịmma. Gọzie ya na eze nke ọ na-achị, ka ọ bụrụ na ọchịchị nke gị bụ Chineke ga-apụta ife. Onye nwe anyị na ngọzi gị na amara gị ga-abara ha ụba, na-aga na agbachapụta ikwesị ntụkwasị obi nke Chineke ịbụ. Onye nwe anyị na-adị nsọ, anyị na-eche n'iru ebe nsọ gị ife ezinụlọ a chọrọ n'iru anyị bụ nzukọ gị dịka ọjị, ihe ọtịta, ihe ọṅụṅụ, ihe oriri. Anyị ọka ido ha nsọ ka ọ pụọ n'ihe niile rụrụ arụ. Anyị na-adabere na nkwa nke okwu nsọ gị dịka ọ dị n'akwụkwọ ọpụpụ, na ị ga-agọzi ihe oriri na ihe ọṅụṅụ anyị, na ị ga-ewezuga nrịanrịa n'etiti anyị, ka ọ dịrị anyị bụ gị dị n'ebe a otu a n'afa Jizọs. Anyị na-ebibi ihe ndị a niile n'ime ọbara nsọ Jizọs. Onye nwe anyị ka ihe erite ndụ na arụ ike na ọdịmma, wee na-ebusa ebube gị n'ime ụwa, wee na-agbara gị ama na naanị gị bụ eze ebighị ebi. Nyere anyị aka ife n'ime mmụọ na eziokwu, ka ọ ga-abụ ndụ anyị nke ụwa ga-agabiga, ka anyị so na nzukọ nsọ ebe a na-efe gị ebighị ebi n'igwe. Nke a bụ ekpere anyị na-arịọ anyị ga-ekpe n'okwukwe n'ezi afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nke udo, onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie, onye nnukwu ọzụzụ atụrụ, ya site n'ọbara ọgbụgba ndụ ebighị ebi, mee ka unu zuo ya oke n'ezi ọdịnihu n'ime uche ya, ya lụọ n'ime ihe nne dị mma n'anya ya. Ka ngọzi nke Chineke ya pụrụ ime ife niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ ka ọ dị n'etiti unu, dịekwara unu niile ugbu a na ruo mgbe niile ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Good afternoon to you
you all. Good afternoon, sir. God bless you all. Bless you too. Igwe. No. Dalo, sir. Dalo. God bless you, sir. Three, two, one. 2, 1. Thank you very much. I think I can allow the Honey Trinity Parish. Inyabada. I can't afford to go on in your connecting up with you. Zenwa, wow. Cave, or good evil we have. You guys have a naked and banana sit no bump and no pomozo. When I'm okay, I'm okay. 9, Papai, we will try to make Christian Maka. Let Chief Godwin Nwoke Okechukwu Nwoke career at the age of 73 years. 73 after years, son, ato. How because you are such a chicken go say me here. Now new church Chineke Gemedo, Uchamanaga Heme. Kachineke Swetcho, Coswemea. Taka in a prayer with Basso, Tabacomo Suamadia. Tabu akwamozu na yukwa. Tabu akwamozu GOD. Because I can ndi Turahoka, especially in the church. Ndioka. Ndi Holy Trinity Parish Inyi. I can alone never preach. Okay, Holy Trinity Church Inyi. I can never preach that soon. Darun never preach. Daddy, Dalu Papa, Okunini Kuleba, Opala Yente. Because if you don't like an one name Okechukwu every day, Mother head chigari every day. Monotone in my nane agui, but it's Chineke na go moto to in Hanyas. Apostle Yazuquere. Nani in Hage, me away Chatiru Chineke na gum, Mba Chineke dem. Why? Because I must make heaven at last. As I walk here, it's a quiet, but it's a quiet. Chineke ga-enyere ya n'aka biko asị mbọ na enirozu enirọnụma ayotela enirozu ayetoga enirọnụma taa ka anyị na-emere mmemme akwamozu a kpọmkwem ka anyị kpa ma mee ka ọra mmadụ sonyere anyị ma ma ekele gị sonyere anyị na mmemme akwamozu papa anyị taa ikwu n'ibe ndị nsọ ndị ọgọ dị iche iche ụmụ nwanne dị iche iche ndị mmadụ ebe ọ bụla isi wee bịa. What I appreciate you, I got singing no to the mama. I got singing no, deme, but the preacher. Because to pump bath and them never got low, them never get Josian. They be fair, my time.
Chief Omwefi Alaji Barnabas Ume. Hina from Comrade Barnabas Okorafo. Okense Akenelunu. Tọ́lá ìbí náà kéré lónìí láti dá níbo píṣẹ́. Ìtọ́ wọn ọkọ̀ ní òkè mbà. Wọ́n shuttle bus park nínú Kígbe. Ẹ bá ẹ̀rọ ìbá yẹn ló mú ọmọ ọ̀nà please. Ṣáà kù lọ fún nù. Shuttle bus nọ na entrance Igwe ebe nyere ndị ụmụ ọmọ ọnọdụ. Please go and relocate. Park another way. Park elsewhere. Ebe ya park dị. Ka anyị nwee ike nabata ma nye ndị anyị kwesịrị inye ọnọdụ ebe anyị kwesịrị inye ha ọnọdụ. Wena anyị na tebụl a ebe ndị ụmụnna nọ ka anyị na-anara aka mgbalụ Chief Nwoke Godwin Okechukwu onye na-apụ chikere at his age of 70 to age of 9. Ndị mmadụ si n'egwu dị mmụọ. Ndewo na-aga aga. Let's go. Butu ọka anabata ndị ọgọ anyị. Ihe nke mgbakwu na eziokwu ọka na ya mee isi nnọọ na ya na-eme dị isi yie command day ka anyị bịa just yie nnọọ yikene nnọọ mmemme anyị abịa ihe a na-eme adịrịsị ka nna achọ ịgwa gị biko anyị ji ohere ọ na-asị ndị ọgọ present ya na ngwongwo unu ji wee bịa officially. Microphone over to you. Okwu ife ikwu ka anụ biko. Gịnị ka isi ka iwe? Okay. Ndị ọga anyị ekene nụ. Umuome anyị ekene unu. Iyi n'isi anyị ekene unu. Nigeria dị emenụ. Wezuo nụ. And the border. Our family we have about. Where bully had in a Hebrew, where be a you can all go walk and get up with I got to it. Okay. Ayibu Maji must be careful. A portion of the baby. The comment on us where they to my other near. I hear that the Aka to Wagon come. When you go, oh, you know what can be. Oh, the children, man.
biko anyị na-enye unu ekele pụrụ iche ụwa nọ na ya ọ bụghị onye nwe ụwa ụwa bụ onye nọsị ya ọnaba dịka Godwin nwoke nke rapụrụ anyị ọga anyị nwoke nke rapụrụ anyị wee naba chi ha ụmụaka ya chi ha ndị enyi ya chi ha ndị ukwu na ibe o ihe ụwa dị wee bụrụ onye nọsị ya ọnaba o nwere onye nwe ụwa ọ gịnị ka ị rụrụ mgbe ị nọ n'ụwa i so na ndị na-eme ihe ọma dịka Chineke si wee gwa anyị anyị mere ihe ọma anyị jee n'ụwa mụọ ọmụ baa iso na ndị na-eme ihe ọma ka iso na ndị na-eme ajọ ihe iso na ndị na-eme ihe ọma ọ dị ka ọ kwasịzi ya ụbọchị ị ga-arapụ dịka ọgọ anyị nwoke a si wee rapụ Umuome niile asị hol anyị na-asị unu ndo ndị be ọra anyị enwere oke okwu ọdọrọ n'ụka mgbede anyị soro unu ndo ndị be ọra na-asị unu ndo na ndị so ndị be ọra na-azụ anyị ekele unu site n'afọ nke nna maka ọkpara na nke nsọ. 3, 2. Biko chere ka ndị bịara be ha nabata unu ndị be ọra nọ from the kingdom na-eje ndị abọjeze eburu gị ọdachie ka a nabata unu ogburi na erugo nabatara anyị ndị ọgọ anyị. Otodi Jesu Kristi biko ndị be ọra anyị ekele unu anyị hụrụ ihe unu jiri bịa Chineke gọzie unu dịka unu si wee bịa were ofu wee bịa onye nwe anyị nọnyere unu n'aha Jizọs. Thank you very much. I'm not seeing more and the kingdom and the guys. Thank you. Let's go. Oh,
onwe gị n'elu ụwa omenje ngwa m na-anụ imere onwe gị DJ Salu butue Ladies and gentlemen, I want to announce you the arrival of His Royal Highness Igwe Engineer IG Okpara Enya Abani Otonogun Biko Tony Igwe Abana Igwe Alandiano Enya Abana Igwe no Igwe Kablo na Beka na-eme ihe Beka ịbịa agbata obi mmadụ bụ nwanne ya Igwe no ụfọdụ ndị ụmụaka aba ka asị igwe n'azụ ndị ụmụaka aba ndị Arụmabanichi n'Obibi Kingdom ndị nna ochie GOD ndị nna ochie nọọnụ na-ekwu echem dadi echem aka na-ele mmanya niile anyị na-aṅụ dadi echem ọchịrị ọzọ aka ịbụ nna ndị nna dadi ekele gị n'ebe ọbụchi na-esi gị ya dịrị gị na mma dadi echem ya dịrị gị na mma dadi ekele n'ọsịrị na ndị nna ochie omemma mere nwere n'ụwa ndị nna ochie thank you DJ can present here. Thank you. Because ndị nna ochie, I want to hand the microphone over to you. Could present here? Thank you. Praise the Lord. Anyị si Enugu Inyi Umuola. Ndị ada God ha. Patience. Ndị nna ochie. Anyị ekele unu. N'oge anyị na-eje ndị nwada anyị ndị ọgọ anyị ụlọ eje ịgbara ngwongwo ụlọ uru biko Chineke nọnyere unu mmaji kwuru mmaji unu si weta ya gaziere unu mana ihe unu ga-eji bịa hụ na ngwuru ọzọ ga-abụ ihe ọma nwa gị ya in Jesus name. Chineke gozie unu. Thank you very much. Okay, I still don't know the position. Superficial, you know. Mbongo ji datula anya. Otuba anya. Still on the barrier. Ngaji n'umuome n'aṅụrị chiba na ọchị n'oriri ụlọ eri chiba na ọchị ngaji n'umuome DJ butu obere anụnụbata ndị ọga anyị okike family from Arabis of Imo State want to welcome you in a special way. Anụnụbata ndị ọga anyị okike family from Arabis of Imo State. You're looking smart. They're on this organ, the other. No. They're on this organ, the other. DJ, put your kind of a I don't see okay families from R&B Sogo, Imo State. The guy, no. I mean, it's my pleasure to officially hand the microphone over to you. Could present the area. Thank you, God bless you. Again, I'm going to catch you again. Ndago ende meno dalonu anyị bụ ndị ọgọ nọ si Imo State wee bịa na bịa na gba n'aka wee bịa anyị bịa jiri ji jule akpati mmanya anọ na akwa n'ife ndị sueni bịa gbagasị ọnụ na-ewu sueni anyị asị ọnụ dalonu anyị na-asị ọnụ ndo n'ife meni Asai uleje ukulu njiwebia ukulu gajina gakanka mana Jesus anyị kelere unu ihe niile unu butere anyị Chineke gozie unu niile thank you very much unu emeela ihe anyị mega ọ shalari mana ọ yari nwoke ụmụ ya ri nwaanyị mma ihe anyị na-eme ọ ihe dị mma ya ri nwoke ya ri nwaanyị enyi wa na-eri m ericha ya ụzọ na-eche echi ọhụ nga anyị unu nọ nga anyị ugbu a nga anyị unu nọ iche ọgọ ihe nshi unu kanụ nnọọ Chukwuoke bịa na shi n'elu agọchi unu ya lere ụlọ anya
ma ga-emere unu kunu ji bịa kunu ga eji lọghachi nga unu ya na-aka mma laarịn Welcome with your one cut of beer. No, outside. Only watching dog better. Ladies, only watching dog better. Men don't buy people here in our people here in our cannot carry over. I mean, the prince, if we're going to I mean, the prince. Let's go. I am poor.
of life. Can you eat some life? You remember 60? Really, you know what's your moment here, bro. 60 money, they get up for
Federal Constitution. Federal Constitution. Okay. Thank you. Obibi Kingdom. Anyị si ka anyị wee bịa maka ọgụ anyị nwoke nke hapụrụ anyị. Anyị ndị bụ okoro na-anụ ada Godi. Adị ya nwaanyị. Unu ahụgo ihe mere unu mere anyị. Ihe mekwara anyị mere ulu. Onye wụ na ọgọ na-abọ ego njọrọ ahụ. Na-abọkwa ka nke dị mma. So mgbe anyị nụrụ na ọ nwụrụ, o wutere anyị too much. Onye ka ndị be anyị niile ile anya ebe a ụmụ Ilemoji Ogbuagụ anyị zuru ezu ha gwụrụ n'ụlọ ma ndị si obodo oyibo ma ndị si Lagos ma ndị si ebe dị iche iche wee lata ka anyị wee nọnye wee mee ihe na-ewe gwa Godi anyị kwagburu ya onye unu na-anya ihe anyị ji anyị mezugburu omenala Igbo anyị niile zuru ezu ihe anyị wetara jere aja mana mgbe ọzọ anyị na-abịa ebe a anyị na-abịa maka ọnwụ ihe anyị na-abịa ịgbaga ụlọ na ịgba nkwụ nwaanyị na ihe ndị ọzọ ọ lazi ahụ maka ọnwụ so udo dịrị unu n'aha Jizọs. ndị ụmụ Umuome nnọọ eji m mụwa bụ igwe agbara mụ na Godiwa agbata obi agbata obi mụ na ya dị m mma n'ahụ onye ka m ji nọrọ ebe a anyị kene unu ofu mmanụ agụta ọnụ mgbe unu bịara adịghị ka mgbe unu abịa ha ara ajụọ mbọrọ ma ọgbakwa unu eje nke a bụ nke a hụrụ anya anyị hụrụ ndị emeghe na ihe na-eme maka abụ m onye agbata obi ihe na-aga ebe a ọbụgodo ofu nwaanyị rụkwara rụrụ n'elu n'Enugwu Igbo a na-ekenye ya si kenekwa ego n'ọdị ekwere ka a bịa rụọ anya so anyị hụrụ ebe a chawara anyị ma na-aka ọrụ ndị ọgọ jidekwe nke unu ji ọ ga-adịrị unu niile na mma nkwụ unu ji bịa nke unu ga-eji ga-aka mma unu eje daalụ. Thank you very much. China Sinibo Okoro Lumina Machi. Unu bụ ndị iro ọma kpọrọ. Unu bụ ndị na-emeri emeri. Chukwu gọziri unu. Chukwu nna ama hapụnata unu. Ihe niile bịara ebe a sọsọ unu ka His Royal Highness Akaja ọfọ gburugburu nabata. Sọsọ unu ka Igwe Agbada nabata. Sọsọ unu ka Igwe Engineer IG Ọkpara nabata. Asị m unu, you are unique and special indeed. God bless all of you. Nga ka ba tape gu hono. Ka ba tape gu hono. Okay, the shaibu. Because asimo anyị ego na Japan, anyị ego na Hong Kong, ihe ma mere gị. I can na Congo. Usiogo ihe ma ga-emere. Ya dịkwa unu na mma. Ya dịkwa unu ka esi kwesịrị ịdị. Ya dịkwa unu ka o kwesịrị ịdị. Ọ igwe si unu no. N'onwe ya ose na ụdị ihe mmadụ. Ọ si unu na-eje. Relax ya nụ. Onwe ihe mere. Especially unu nọ na front page igwe. Onwe ihe ga-eme unu dị ya. Insurance, security network. In fact, agbanyekwuru satellite from obodo mba ukwu ọ na-watch na ọnụ n'ebe a. Carry go.
Nasono no on the boom from Enugu Akwachi. I don't know about the Bob Region Nasono deme the Oguneje Amara God grace of God no never preacher because Nasono no the boom to Chukwu 191 ewo hey ije because I'm seeing the boom and Enugu Akwachi no we present and gongono ka Ramana mano no jade. Ndị na ụbọchị ekele nwụrụ anyị wabụ ndị net Mr. Benjamin Ume from Enugu Akwachi. So Mr. Benjamin Ume na anọ nwanne Godwin nke akpọ Tochi n'Enugu Akwachi. So ihe mere unu mere anyị na-achọ unu kachie na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji iwe niile na-aga n'ọzọ mana echekiwe ka esi wee lọrọ na ahụmnanya ka esi wee dụ ọdịka mmadụ anwụrụ anwụ mana mụ na nwa m na-aghọta na ọnwụ bụ ndụ bụ mgbanwe ka Chukwu na-agbanwe ndụ anụ ahụ adụ ka akwa ọka nka ịga ime ọfụma ịlata ahụ ọkwa wee n'igwe nke m hụrụ n'anya so hapụchikwa nke ọzọ egwu ama mma ka onye mbe n'iguru wee na-achụla ka adịrụ na mma obi ajụrụ anyị na-achị gị kasie Chineke kpacha nna gị ị ga-afụ ihe dị uche n'ezinụlọ a ọ ga-adị ka aja ka unu chụrụ ebe a Jehova ga-esi n'elu na ala wee mepere unu ụzọ n'ebe ụzọ na-adịrọ n'aha Chukwu okike obi omeze anyị ise ekpere dị nke anyị azụ oto dị Jesu Kristi ndị ọgọ anyị Enugu unu eje anyị kelere unu anyị hụrụ ngwongwo niile unu nkwa Chineke gọzie unu nke a gosi na ọgọ unu m bịara nwaanyị unu m bịara lụrụ be anyị doro unu mma dukwara anyị mma ukwu unu m ji wee bịa nke unu ga-eji wee anaghị aka ya ma na aha Jizọs. Thank you very much. I can't go and see the movement. She get honored. I went back to Canada with local. They do watch Canada with local of the Imeham because again you're honored. Look at him Gongo and Gongo. Look at the Gogos have to weather here. And then I have the Ogo, whatever my hey, biako ndeni gwa ko ka samara chioka osukina mamma ndeni gwa ko kire mu nasiru de wono reje ayino de namma no ndoga ay ndi yeni ne bikama na bata chama de preacher honorable Ifeanyi Kingsley Ilo chairman Oranato in general ana na bata chairman no munene hobiala Nine not I'm Hallam. Yeah, man. But I'm election. She got high name. Okay, for my chairman. I'm election. She got a mother. Okay, because for my chairman, I don't know to put him knocking for it, but we're ready by you. He ain't called rice. Honorable. Honorable, you come knocking for it. I want me again. Okay, well, okay, so we kind of realize Chineke go say, DJ Apostle Sam, the baddest DJ in town, don't DJ in resistance, DJ in our sport, they review, they repent. DJ in our boy, in our kubata. When you want, I'll go anywhere, Organigo culture. Organigo mommy. I'll go anywhere.
I don't know about that. I got followed. What's your million mother? Did you million mother? What's your million mother? Half of them, half of that getting that's a good law. What do you mean no? What do you mean? Did you million mother? Yes, and me as a black getting. I got it. I got it.
Chairman, I can egg, sir. I still not even matter on your ball for Massa. No, didn't I have a way, but I have a preacher. Kereka and man and Messi was attacked with the preacher. I have a way they may go on highest Nigerian currency for 1,000, almost one rap. Or one rap, or less most what young top. Yeah, I'm going to go to what attack with Weber or dear. Kawala. Everybody was here again. The people get it. Open bomb woman in a yoga catch will be the car of young get up. I have no clue of young walker. No, I can't open. That's the heavy out of walker. Yes. Omega would not make Yamaya, or try a hop farm walking. There is 1 year. It is in one order. That's now got people young man. So young man, and to everywhere, no one more. And not a pump of moving the Serena. I got my coach to Piaka. Opa Munya, young was in Namunya. Yes, so Pia, so I am a member. I can have you. We're going to get the money. Yeah, you have I got a watch those. Kids and Kanu, Galo, Enugu State. Thank you very much. Ezoy, I don't want that. Ezoy gave with Alo. Thank you. The
Thank you very much. Very fast order nature. Maria,
I for the bomb is wearing a Mamma. I have this abambo. Mamuno Bata, one on the banana where we got the car and you got because I'm not talking about oh my God, I continue to do on your can I go to boy? What's that like? You wish you knew them. Those who ever sat down, you can look club member. Lagos, the way I live when you're on a web as a one in the club member behind who first a shot club of Nigeria. Gonyana got you the whole chairman and your issue. Ever overcome when I got pala. Ever kind of wake up. When you're on a wake of a job, but need on it. So, blessed I come home for any man. More than I can never support ya. Who support ya where? And they support ya where? Yes. What goes where? As an Grigribu weather. Grigribu weather. Yeah, I know, baby. You mean I yes or no, baby? We will and the Pochard and a Lagos and I have not been done. We're going to be a member of Mozana. Only she had a question never, but now I did go now. Man, no, do to Canada. Oh, well, all I get to be in a Lagos. The Western Dania to the representative and I cannot see the good president of Nigeria. All the way from Lagos State. Can open Bamoon here, the one I walk at Bamoon, you chairman, and the one of Bamoon. Man, as a now, one in the way back, and a chairman and then when I said that, oh, yeah, okay, I'm okay. Up when I was in Evamunia, I'm a my co-representative with the government. Yes. Oh, I was in Nwoke Godwin Okechukwu. Yes. Oh, she Okechukwu. Yeah, we should Nwoke Godwin Okechukwu. Everyone you go there. I was husband and the father. Makano, Arsenal and hand over to you. So, Godwin Okechukwu Nwoke I na achọba na mmụọ Jesu na achọba n'eluigwe and ka m kwuchara ya ịdọba na mkpụrụgọrọ ọga ebe a na asị na ọ gọrọ ikwu ịtọ mkpụrụgọrọ ọga ebe a mmụọ ọba sokwa ya na-enetekwala mkpụrụ anya ọkwa ndị ichie na abụba na-enete mkpụrụ anya ndị ichie ebe Okechukwu na ndị ichie ebe Okoro aja ọnụgwe aka na-enete mkpụrụ anya na ndị ekpere na-ekpe na mkpụrụ ahụ na udo ya adị ịfụnanya ya adị ịdịkọta otu ya adị eni aka m n'ilu abụrụchie nke eji echi bụ ọzọ ọka ochide a sị na nwata kwacha nna ya ọkwado ibe ọma nwoke niile akụrụ na ngwụ
kwuru a tinyere aka na akwamozu a wee gbaa nna ha ọkwa ibe ọma ka ya agwụta ibe akwa bụ ibe enwe enwe ọ ka Anambra si aja anọ ndị niile bụ ndị ụmụ nwaanyị nụcha anyị na mba ibe n'ibe ọma ọgụ ọgbọ nna gọrọ wee jebe obodo ahụdebe ga-eso ma ndị gọrọ ọgụ ebe a ma ndị nụrụ nwaanyị ebe a ma ndị si ebe a ndị nụtara nwaanyị ebe ọzọ bata ebe a niile gọrọ ọgụ ebe a ikwu ibe ọgọ niile ya azọrọ ibe ọma ahụ ọ ka Anambra si esi okwu omenala Igbo ka ọ bụ sọsọ ibe na-ewute m na onye onyonyo ya echi ebe a ya asala nta ka ụbọchị ibe ya akwụkwọ n'ihu foto ọrụ nọ nọkwa ịkwara ụlọ asị ndị ụlọ na-esi gbasa ụlọ ka e wee mara ndị kwuru okwu mana ọ dị mma onye nwa anaghị akwụ ụlọ ụgwọ n'aha Jizọs o ji ngwere n'ọdụ bụ aka nwaanyị n'ọgbụ ebe n'ezo onye ọnọ ji ngwere n'ọdụ eji ha anụ na ngwere nwu mmegharị onye ahụ agbara aka nara o ji ngwere n'ọdụ ejiri anụ nke izizi na ọgbụ ebe n'ezo oru mba n'ọdụ local gọọmenti eri of Anambra steeti odogwu ga-ewu ite anyị na-asụ n'ọkụ onye Igbo ga-ewu ekene gị daalụ Igbo siri ike daalụ sa oh yeah, we would get him, man. What are you talking? Thank you. Let's go. onye jere ngwere aka n'ọdụ after na ịbọtara na dọmọdụ ma mmanya ajụgo oyi ọnwa afọ Igbo ga ịwa nna odogwu ekene gị sa mana ndị Igbo na-ekwu okwu sị na odogwu abụrụ gị ana na egwu adịghị atụ afọ megịrị obulu ụzọ anyị fụrụ mgbe ị na-apụta n'ezinụlọ ịpụtara ụdị pụrụ iche ma ihe oriri ma ihe ọṅụṅụ igwe mmadụ so gị wee bịa n'ikem ụkwụ anọ iji wee bịa ụkwụ anọ a na-agwa ihe a ụkwa a ga-akpọ ya ewu ka ehi ka amụta ịgba ọfụma I'm onye abụọ Enugu amụọla ọrụ adajigo ọgụ isi bata na daalụ sa so na nchọpụta oge nwoke ka ị na-agwa tata wee na-egizi nwata oge nwoke mgbe ọ nọ ndụ ma odiri ya si nọrọ ya tupu o wee rapụ gịnị ka isi wee mata oge ọ nọ ndụ ma ọ gịnị ya si nọrọ ya tupu o wee rapụ ọ na-esi ọgụ na mma ife ọnwụọ mere ya pụtara kele wee pụwa klaasị na ebe nna sị na ọnwụọ o dịkwa ese ịkara obi n'ọnwa ọgụ gị nwoke ọgụ ma ga-akwụ ya ọ bụrụ na ga-akwụ ya nọ ya ka ị na-eme n'ụbọchị taa darụrị na o ebiko kere okwu mgbamume ị na-enye onwe gị enye ma nwunye gị ma ụmụnne nwunye mmadụ niile ọnwa na obi aṅụrụ
Yes. Mande good friends. Manjine mama ojingwe mama okijingwe kwa nisi. Isina jude kwa eke si moja wana mando alimo. Manisi Congo eke cha moja wana. Manisi onecha. Eke cha moja wana. Beli na duma au do moja wana. Kede kwa jude. Mande good friends ni ne. Eke kwa na. Washa mande good friends. Kabla kini si hanta. Ebele kini si ha. na ajamaza wo maka mare chama ne na to ri so maka de kwadro ko ne anu Kristo ayo ora na kere ke sra ba ke bo blessed I come Jesus ayo kere kamre bi seje kamre bi seje okay onyi ne so mi wa fo mu le mo yo na ba ya okay okay wona pese lag na Lagos Congo. Ah, Chalo. I can again. Holding Bagabo. Now, Oh, my God.